Ndị be anyị, ndewonu. Ebe ọbụla isi egere ife onyonyo mụ, asị m ụbọchị taa ga-adịrị anyị na mma. Asị m egbe bere ugo bere, nke si ibe ya ebene, asị ka nkukwa ya. N'isi ụtụtụ a, anyị ga-eneba anya maka ife gbasara ibu alọ n'ezinụlọ. Mana before anyị agaba n'iru, abụ m onye nke unu, Maazị UC. Sonyere m n'ife m na-eme ma tinyekwara m akara subscribe na my YouTube page. Ibu alọ n'ezinụlọ. Ịbịa n'ezinụlọ, ibu alọ dị iche iche dị, ma nke mmụọ ma nke mmadụ. Mana n'ụbọchị taa, ana m agbado ọkpa maka ibu alọ nke dị na mmadụ. Ịbịa n'ezinụlọ, o nwere onye a na-enegara anya dịka onye ji akụ. Nya abụkwa onye na-eme ọtụtụ ife dị iche iche, dịka iweta ife gbasara ife ego ka e were gboo mkpa dị iche iche n'ezinụlọ. Ọ na-adịchara ya mfe. Nyanwa ga-ebu ife niile. Ọ ga-ebu nne, ọ ga-ebu nna, ọ ga-ebu ụmụ nwanne ya, ọ ga-ebu ndị be nwunye ya, ọ ga-ebu enyi ya niile. Mgbe o bukọtara ibu alọ, o bupụtụghị ya. Ọnya bụ na nwoke achọ n'ụwa. Biko, gị nwa bụ nwa ikorobịa na-eme ntonite, ama na ọ naghị adịcha mfe ịbata n'ezinụlọ adị nwoke na-abụ maọbụ ofu nwoke. Ụfọdụ ibu alọ dị iche iche echere onye ahụ. Ife ọ na-eme were enweta ya bụ ego, ọ na-atụkwasịkwa ebe ahụ, ọ na-atụkwasị ebe dị iche iche. Ọ naghị adịcha izi ndị be anyị. Ọ bụrụ na mmadụ abịa n'ife ezinụlọ mekata ya, ọ dịrọ ya izi. Nwanne m, atana ya ụta, atana ya ụta. Si ife ị nwere ike imedewere onye ha bụ gịnị? Ị na-ekpere ya ekpere, na-agbaziri ya ka o nwee ike ime gịnị? Inweta agbamume. Onye ọbụla o nyekwara gị, nwanne m, nabata ya otu alụ, maka ije nwoke n'elu ụwa, maka ije nwoke n'elu ụwa siri ike. Onye ka m ji wee kwuo si na ezinụlọ amụta nwa nwoke faji afọ ike, ezinụlọ amụta nwa nwoke ji afọ ike, maka na ọ naghị adịcha mfe, maka ibu alọ fa ga-ebu n'ọdịnihu na ọ bụrụ na ezighi ejighị ife akụ. Nwanne m, ọ na-abụ ife mwute, mana ebe ọbụla isi were ege ya bụ ife onyonyo m, kara obi, maka ife chere nwoke n'elu ụwa erika. Mana m ana m asị ka ị na-eme ya bụ ife, ka ị na-agbado anya. O teketa aka ọ dị njọ, ọ ga-adịkwa mma. Ife m na-ekwu bụ gbado anya n'ife ị na-eme ma gbasie mbọ ike n'oge niile nke ndụ. Ndị be anyị, ọ kwụsịkwa ka ọ ha n'onu. Tụsara m ozi a ma sonyekwara m. Ka emesịanụ.